Bishop, good afternoon. Banyo to phone dia, oya. Banyo to phone dia. Banyo to phone the honor dia. Banyo to phone the honor dia. How about you go nya? Here. Banyo, I'm not able to if you are not here for serious something here. How about you go nya? Yeah, you put that in Yiddish. You put that in Yiddish. You can them mother's wing, Bianga Bru. Ebrangampo. Mba. You put a hen in and that hip nishi. I can near you pay her. Oh, hang go nisim. The Buripan or the Wasachum. Brangaba. You put that one, you put the other one. It's a baby gambo. A baby. By your data, no make come or give up here from that record now. Are they in a record? Then by your phone, cause or not dear. Why phone not here? No phone, no power bank. Equeria no come. Body no come. Apopugonia. Okay, man, how I'm never got to have to Mugadi room again. Zaniru. A dear for 35. The letters and a lube with the Mumba. Mba. Oh, nem donna. Oh, sir. Okay, won't kill him. Donna. Oh, sir. Oh, yeah. Telephone and I get to your last. The man. Oh, Chala. Oh, Lamazo. Oh, Ilube, they are for the Ilube, they move one for a hip, ole hip. Lazo, Sigibulia, Pagelu, Chile, Cabago, Coma Bingo, Branga Biboto. Side chicken and crack, Branga better here, man, for Afogelu. Non get McGregor bread. Gebianga people remark. A young Aquadara Kebiama well like this each hour. Don't let Gagara not the opera like he can get a move when Diangube. Nobody. Electra will nobody. Let him in by nobody. Get a them you chile cabago, get a quarter. Get a quarter. Holankata Mola Wambo. Brangada. I will move your hand to like about a quarter. Lazo, get a quarter, Branga, become salt quarter. And then you changan and Catamola, Gabianga, become salt quarter. Tonwa Teleros. What can the letters are. What I could reverse it, yeah. Emma, I got your threat, you got your threat and pay a book with it. Ozuli. The letters are that. Nega from. Let him any look at him go, he can organize. Mamma get the new arrow second no loca. Na church. Pastor Merege baptism Apriano. Let him and dear baby. Say wa kega luti. Say maka. Say ta. Repeat after me. I will phone you.
jide phone gị n'aka say taa na-efe aka n'agbanyeghị na ara m awụ ara otu kwesịrị ịsha ada ara nwa primary school ka m bụ agbanyeghị na ara m adịrị ka ara nwa primary school wee dị ara gị dị ka ara nwa primary school taa ara m dị ka ara nwa primary school taa ori paipai ị ga-eme nwoke kwuru maka otele azụmalụ ọmụ ori paipai ị ga-eme nwoke kwuru maka otele anọ m n'azụ kwụ ụgwọ isi m nwoke ga-eji maka otele anọ m n'azụ wee kwụ ụgwọ isi m taa ori paipai ekwekwala ka m baa monostat ori paipai ekwekwala ka m baa monostat mee ka m ghara ịbịga monostọpụ mee ka m gaa ịba na monostọpụ ka dibịa ori payoyo were mere ihe dịghị mma n'ụbọchị taa were mee ihe dị gị mma n'ụbọchị taa di na-abịa nna aha gị Nkọlịka ọnya egwu atụ ma ahụ eze gị Rozana onye biwapụrụ gị eze sweet ma ahụ eze gị eze ole ịbụọ ịnọ 35 irube monopause eze ada foshimela listen ịbịa gata kọshemeze mebuto gị ya eze ole fụrụla afọ ịbụọ ọgwụ iji eri ego dị gị ọwa ada foshimela already a na-etinye artificial ị na-eti which artificial na ilokwe n'ihe Chineke agbaghị ọkụ agwaghị gị si nwe ha ara gị bụ ịgwa m sị ị na-etinye artificial listen to me here Bishop onye nwere accident ihu eze pụsịrị ọ na-etinye artificial were eri ihe ọmụke bịara edo agwara gị sị nke m uwe ihu eze fụrụ afọ Chineke agbaghị ọkụ maybe I'm just asking nnụ gị English n'ọnụ na ama ekwubi okwu na nshego oh sorry ndo kebishina nọnyere anyị anọ m Ọka gịnị ka ịrụwa m na-ere akwa iji ụmụ ole amụbeghị m nwa nne gị na nna gị ha dị ndụ yes akwe mana ihe mere ebe a ga-aba n'ihu akwụkwọ ụwa niile m gawa n'iru mewe interview gaba n'iru mmadụ ọnwụọ n'anya n'aka mbụ mba ekugo iji edi mba na o ji egbu anụ mba ji aṅụ amụ ama like ya ị gara ụlọ akwụkwọ mahadum mba agara m ego ụlọ akwụkwọ mahadum eji aṅụ amụ nwee nke ime eme ego ụlọ akwụkwọ mahadum dem you ọkwa na-amụ ya amụ na ya na-amụ ịṅụ amụ dem you na-amụta na like ya mama ma conversion ọ dịghị iwe onye ebe onye Ọka ebe na Ọka South ebe na Ọka South n'ise ebe na n'ise amara ata ewepụla nwa mbụ mba o ịmara echi ofuma onye ara onyere gị ọsọ ee ele nga enyere gị ọsọ n'ime ahịa ka ọ n'okporo ụzọ nwoke ka nwaanyị nwoke nwa agbọghọbịa ya na ndị ara na-adị na mma na ya ọsọ owe iji anya oke nshi once a day ofu ugboro ntelego jee shushi mba ebere gị ugwu mba otule a na-achapụghị ka mba dị ya niile anaghị osiri ike soft ọ dị soft iji aghọ side chicken
Eh? Iji aghọ side chicken nyere ndị mmadụ. No, mba. Gị na nwaanyị ibe gị ọlụọla ọgụ mbụ. Mba. Apara ya ọ dị gị? Apa, na iberibe. Iberibe ọ dị gị? Mba ni. Ikwuole nwoke ikwu mbụ? Mba. Nwaanyị ibe gị omele gị taa. Ị ga-alụ di. Nwaanyị ibe gị ọ gwala gị ya? Lele ihu ya. Otu ya ọlụbedi lokata ọcha ịbara echi lekwe ihe netwọk ụfọdụ mara gị meghe ihu ga-eyi retire single mother. Lele ihu onye 35 years. Awụ ndị eji say come as you are na church. Lele ihu. Eleghị o ji ihe a ji ha nke ya. Ama ya bụ network. Ụmụ nwoke letara ala gị. So Ibuo. Ọ dị ka eziokwu adịghị n'ime. Ụmụ nwoke letara ala gị nọ 35 years abụ ije monopause gị bịa gwa m sọsọ ịbụọ. Ọ dị ka ịchọsị kwubi okwuru isi gị na. Bishop, my father bụ night na church, so Telero sana ka ihe gbasara night mpaghị isi na church with Otele gị. Ka ihe gbasara mpaghị onye night o ji mma tiwe gị n'ihu Otele. Ọ bụ ya na-abịa wetu mma bifo eriwe gị ọrụ Chineke agbaghị ọkụ. Mba, ndị mpaghị bụ night adịghị ya. Onye mpe bụ night adịghị eme ihe nwoke, ọ na-afịa anyị ahụ. Dem you nwa bingo. Aba n'ime Otele gị na-akpụkpụ ewefụtacha okpu ndị ichie nọ n'ime ihe. Ibra ga bịa gwa m sị onye na-eme asị gị dem you. Aba dị ya na ge hụ ma reza ma bayre eji assign ga check. Branga be gwam se onye mpia onye night eji eme anything. Pago ji sword ndị night ma she etiti Otele gị dia. Onye riri eri. Sorry. Ndewe n'iwe. Damn you. Machi ọbụba. Pago onye night. Onye night. Branga be gwam se pago onye night. Lekpo ihu ya dị nnọọ ka onye toyiri etoyi gaa n'ụlọ mmadụ. Kwati ihu onye ga-elu onye nwunye onye toyi van. Bara nga abịa gwa m sị mpaghị onye night. Mpaghị onye night eze na-atafushighi agụ nwa bingo. Amụghị aka n'Otele gị na even Otele gị eti ma Ọnịcha Paghị onye night. Braga shall turn that out from you here. Ama papa enwere ike wa aka naanị a ga-eti ihe mkpu Otele afọ gwa n'Otele Ọnịcha. Braga bịa gwa m sị mpaghị onye night. Ị gara gị kwu mmaghị women's way nke cover gị ya. Just kpa ihu ka ndị akpọga jesi nta. Branga begwa m sị mpaghị onye night. Iwe. Ego enyela odi mkpu ị na-eti. Oh, Shimo, nyere m aka o. Shimo, abịawago m. Ọchịghị ya nyere gị aka ọchịghị ịbịawago. Nwa bingo. Ịkpọga Chineke kere eluigwe n'ụwa nga irighị ọrụ. Ọkpụ nne eji emedosa gị ụka ọwa oyi. Genotype gị? AA. Blood group gị? O+. Kpọọ phone number gị ọsịsọ. 081 200 61798.